Begin, malite, malite. Begin or start, malite. Start it, malite ya, malite ya. Seem, dịka. It seems, ọ dịka. Help, nye aka, nye aka. Help me, nyere m aka, nyere m aka. Talk, kwuo, talk, kwuo okwu. Talk, kwuo okwu. Turn, tụgharịa. Turn your back, tụgharịa azụ gị. Turn your back, tụgharịa azụ gị. Show, gosi. Show the world, gosi ụwa. Show the world, gosi ụwa. Hear, nọrọ, nọrọ. Hear what they are saying. Nọrọ ihe ha na-ekwu. Listen, gee ntị. Play, gwuo egwu, gwuo egwu. Run, gbaa ọsọ. Bring, weta. Wetara m ego ahụ. Bring that money. Wetara m ego ahụ. Ndewonu.